ebe mụrụ nze m ọzọ anyị burukwa nabatakwa n'ụbọchị nke taa anyị sị ka anyị wetara unu ozi maka na onwe ihe melụ na anụ Igbo anyị ụfọdụ na-amaghọ maka na ihe na-eme n'efere mba ụwa ma nọ nke anyafụ mago maka a sị na ihe ọbụla emego n'ụwa nwe ha anyafụ gbamne mana o nwere ihe gbagwojuru anyị anya anyị sị ka anyị weta vidiyo anụnwa. O nwere osisi yes osisi ekwuru si na ọda akpọ ha afanyanwe village nya bụ ihe mere mana ọnụ ọbụla osi na omenala Igbo anyị nwere ji na-ewetara unu a sị na osisi da na ahụ ịtọ gara aga ya bụ osisi ji wee dachaa kwụlụ dachaa dọ n'ebe ahụ ndị mmadụ na-akpị ya nkụ tichaa ya ma ọkụ sef ka afụ na ọ ya agba ọgbachaa ka apụta ka ọ ghọọ chakol maka ụmụ ihe a tichaa ya ọkụ osisi gbagide gbalili ma ndị kajisili ya nkụ ma ndị kajisili ma ndị gbujisili ofe akụkụ wee kpara nkụ nyanwa ka a nụkwara si all of a sudden n'osisi binie kwụlụkwa ahụ asị na ọkwụghọ ma ọkwụghọ ya bụ nwoke okongwu a wee sị ka ọ jee di ya ka o were anya wee gbaa Krismas wee mee nya bụ vidiyo wee tinye efere mbụ wee na-akọwa na enwe osisi inenecha resọrandị ifu na osisi a dị ka ọ dagburu ada mechakwa mysteriously ọkwụlụkwa ọtọ nsị ka m nwetakwalụ na ya bụ ihe gbagojukwa m anya amaghị m ka anyị esi biko inenecha vidiyo a eneke na inenecha ịdrọpụ ayọ kọment ka m fụgodo onwe ihe ịghọta na ya bụ vidiyo ka anyị tikwa ya bụ ihe ọnụ. 7 years ago. Yeah, good afternoon, everyone. This is Iwaji live. Today, the 18th day of May 2023. Eba no iba keta bu na mangere. So, enwelo ibe na aga on na ba enwelo oshishi dalada for many years, not less than 3 years. Nokata ana akpe nku oku na agba nokata asina ogbanje floto. So that place kind of Java now. Then I know na moto now neje there. Currently I know na mangene now. So we are very soon I get lueba. Neye melobo. Okana. I give moto na aga. Ye mo ano mo nke mo na ego bo na. No be eziokwu. Obuga ahwepa. Obuga ahwepa. Nka na ebe ga afụsị bụ na ọkwụ. Na ọkwụ so ebe anyị nọ ibe akịta bụ n'ofu inyi na Amangene. For ndị maara Amangene ọfụma, ebe anyị nọ right now bụ n'ofu inyi na Amangene ebe the incident mere. So if you are following us live, you can comment or share, or if you feel a little nyanwa about the if you feel no ye melode even when you kick us so deeper. So because so deeper ye menuro obugo no menugo na mafunuro. So some people say no magic, some say no obugo magic. Mo no when I don't feel no magic, and I feel like I'm there any spiritual attachment to it because from the inquiries mel that oshishi abugo iba dukobo oshishi okpukpa diva. Okay, now look at the oshishi here, brother. So now look at the oshishi here. Oshishi aketa dalo for like 3 years now. So ndo mmadụ na-akpa nkụ. Oshishi a dị n'ufu inyi ebe a bụ now bụ ba kwanga. I na-akpa nkụ for a very long time. Then ọkụ na-agbakwa dị oshishi. Alụzi this year nọgide one day suddenly somebody apụta wee raise alarm na this oshishi a na-akpa nkụ nọgide wee binye kwụrụ ọtọ. So now, but mụnwa, on my own opinion, I can say that nobody wait no nuku emele oji banj. So some said no one spiritual attachment. But obu no one spiritual attachment, gene patazi do shija after oban or obine kworoto. Gene patazi no germinate. So that is the question. So
No, the thing that brother, we are the problem. When I said a big thing, so the person that with this compound after this Ishi bine, I said that 2 days after. Okay, after 3 days, the owner of the compound died. Anyway, this man 4 days ago. So here now you are watching us live, and this is not edited video. The time right now is exactly 1:41 p.m. today, Thursday 18th. I thought about 18th or 19th. Thursday 18th day of May 2023. So now, okay, I'm part of the Ishi. So, my brother, what is your take on this? Because if you part of the Oshisha, the same thing now. Help me. If ever no, if not, all the Kagase, don't watch your so what him mangi kuya no Ajwa Square se Kamalo the miracle. Okay. I am waiting for now. Find out why. Ask God why. So Brasam, Kevin will go now. and when you remember Kubu no Burea. Oh, shit, Kalaka. Oshisha. Now what I came now, Ubuda, no, but all biology Kalaka. That's not bad, Eva. The same family. I'm not going to some. I am on the same family, man. They are not the same. So, Okay, we don't again. Can do not share any work para. Kushili just on Joyce. Mali hate you over to Gwandi work para. Ebo Shidalo or Kubaro. More horror. Not 1 year, not on 7 years. No, Manamu Akatana Pukas no Ibo Ma, Ibo Goshibu now, no, Shika, no, now, Popolonko, Gabanju Quadron. I work para night, I had them on a chilica. It's where the store I often bomber. I work for the coach. The grand number. I have been bad crazy. Thank you, sir. They missed it. Makana, you watch you, she's here. If one Anna border Hana Uncle. Yes. Nay, Booby, see some parts of this thing. Yes. All of a sudden, we could return all like this. Like a mono woman adult to me because even the doubt all year, but not very far away fear. OCC couldn't Oshi return on a base here. Get Tirisian ever. Mamnuna Fugonia was in Una Fugonia video. Solom Nenequia, Solomo Fukila, Solufu Kuya. Makanya Buvid Adahota. Nkuchi yazo abụkwa na taa ka ọ dị maka unu n'okirikiri na afọ na afịfị etowekwanụ n'okpuru ya. Onye amụ nwoke wee na-ajụsị ebe osisi a nachiata azụ gịnị mere na ọ jaminate ozi. Orukwa okwu m na-ekwu na mkpụta ọgaranya ka kwa ọgbugbu ya mma. Na amaghị eju ama onyekwanụ ka mma ajụ mana n'ọbụ na oside anyị afụgo anyị ewetagoli unu echee na nke unu mụ echee na nke m. Ọmalazi ihe ọbụla dịgwalụ gị ya eche itinye ya na comment section maka anaghị amacha ihe ụwa amacha ọgbụkwa na village gị ka o mee na-eme ka anyị mara ihe mee n'ebe a maka na ihe dị n'ụwa anaghị amacha ya amacha. Igbo mụrụ nze m ọzọ ka anyị nwere mgbe ọzọ.